Beautiful musical break. Agwa m na ife dị iche na-adị on Thursdays maka na anyị na-anachie back to the memory lane, kpọrọ unu egwu, metụ aka ebe a, rụtụ aka ebe a, wee na-achịkọ ịghọtago ọkụ wee dị mma. Ndị ewe ọbụla ijọs na-join nye m nkịta anụnwa ịbịa n'oge, ịbịa nnọọ n'oge maka na anyị chọrọ ịdives into the phone line ka m jụọ na ife melụ o ji ebe na o nwee tradition ma ọ believe nwee ike itinyenwu mmadụ na jeopardy, ya bụ your health anaghị adị considered because na onye a bụ ihe a ka o kwetara na ya ma na onye a bụ usoro a ka ọ na-eso. Ka anyị ji maka ya wee na-ekwu ya, ana m ekwu maka ndị bụ na a na-amịfe ọbara ịghọtago, ndị bụ na ha ekweteghị that na anything meefa na ọ gafekwana ala ịṅụ ọgwụ ma ịṅụ drip anything nwere ike ịbịa meefa inye ha kidney ma inyefa liver ma ịmịafa ọbara, ọ dị against their tradition. Yes, nke nji maka ya wee bịa na the similar to nke one certain woman asị na di ya ịmago dịka ọ narụrụ ụlọ, the woman chọọ ịmụ nwa, atara ego ihe niile, ndị dọkịta wee sị ya mba na the only choice o nwezi now or the only option o nwere kịta bụ gịnị, CS. Mana na di ya ekwere sign approval letter i carry on the surgery. Nwoke anazie ka o jee ịmago hazie onwe butere ya nni and one other two things. Nwaanyị ekwere odidi, nwaanyị mazi ebe ọ na-aga, nwaanyị mara ife ọ na-agabiga, wee sị dọkịta ya weta the letter ka ọ sign ya. Ọ sign kwa mgbe nwoke na-ejezi apụta, ọ bụ na-abanyego tiyeta, o chee na ọjụ eso sị na nwunye ya na nwunye ya na-achọ ịmụ nwa nka probably uche niile si ya that na ịmago no normal delivery na miracle mezi somehow nwunye push nwuzie nwa. Emechie surgery, doctors pụtazie wee na-asịzikwa ya that the surgery was successful. A na-asịzi how from where to where, kedu onye nyefa permission n'ime nwunye surgery, na oge sue hospital, na oge eme nta, na oge eme imo, ka doctors no in play na this nke ndị surgeons nke a na oye sue fancha wee sị agba akpi m nwoke m na nwunye gị bụ ihe sign is the letter or the form. Ọ sị how, for what, for gịnị? Na ọ gwara ọ na ọ mara that na ife a dị against ife o believe in, ọ na ọ mara na ọ dị against the family, nke akwa family o, family custom and tradition, na mma ya mụrụ nwa through normal delivery, mma ya mụọ through the normal delivery, mma ya wee mụọ through normal, mma ya wee mụọ na otu a ka esi wee mụgide mma ya wee mụọ nya through delivery. Nwaanyị a nwaanyị eji wee nwụ na nwere onye na-amụ nwa na befa through CS. Ndị dọkịta wee sị ya na nwaanyị ọkazi mma na ọnwụ, ọ na-asị na ọma nwụọ na ife o believe in na ama nkwe ka ọ nwụọ kinịkọ na o yesi ufa. Esi ya na onwekwe right na ọma nsu uwe kwefa na onye nọ na the conditions gịnị na ebe in the absence of onye a so ịma nọ in the absence onye ahụ ama nnọ nwa ebe ahụ ime the thing in the absence of the guardian or the spouse, na onye na-agabiga through the stuff na ọ bụ na ọfụ na the situation adịba critical na ọ dị ka ọ ga-anwụ, ya sign ya dị ife nwoke nwụ na ọ nọrọ ya. It's not like that they went on against his will or whatever. Nke eburu wee bịa bụ na nwoke na-arụ adịrị ya, na ọ na-ama na-eji dị arụ na-aṅụ ọgwụ na-eme nka, na o mechazie gaa hospital, enye ya bed na hospital, ọ dị ịmago admitted na hospital, nọkọtazi sleep into coma. Kedu ife mee nwoke ji ebe akoma? Ọ jụ na ama nye ya blood, na manje na blood bank near blood, that he's a Christian because no born again, not against his belief. Echekatakwa na Bible ke part of the Bible say that na nwoke na amanye nwe obra mo na nwanyị na amanye nwe ya, because I need to read it and ngụọ ya ka ngụọ ya wee ghọta ya.
probably na nke na-agụ sense aghọtara m ka esi wee dị ya need m ego ya 10 to 8 times or 8 to 10 times kịta ka wee nwee ike wee ghọta nwuo ya. Nwoke gbake o, nwoke survive kwa kama na ihe bụzi the bone of contention bụ na ọchị divorce nwunye ya for going against his belief. No njọ ka njọ ka ọ commit. Ịma na ihe a ka anyị ji wee bịa yes onwe a lot of onwe ihe nke kpọọ nkwukete maka ya. Ama m na ọ chọrọ ka m tinye detail n'ọnụ. Amarọ m na onye mma nwere onye ọma. At this point in time, the man na-aga through the divorce process because na amịnyere ya ọbara. O feed not out of the seat ka nwunye ji wee mịnye ọbara. And also na nwunye ma ebe ọ stand wee approve blood bank. Ụfọdụ ga-asị gị ndị nna anyị ka ndị nne anyị ha mụrụ nwa through CS na onye dịka CS ọ na-amụrụ nwa ọfụma na tradition ji wee mee nta tradition ji wee mee imo ọkọtọ ji wee karịa eji wee fụkwa Hausa na ụta eji wee gbakwa nnụnụ nne ya fewalụ nwa ya nwụọ. Now in this era and age o nwere onye ọzọ kwunitekwa ya sị na a lot of ndị Gen Z kịta say na fact no CS ka ha ga-eji mụọ nwa nka amarọ m na ị na-eche ka m si eche o. CS abụrụ ihe ọjọọ. CS abụrụ na ọ dịrọ required mana ọ na critical situations. Ọ bụrụ because of your body. Jee jụọ everybody mụrụ nwa through CS or anything. Akwa ime ị ka ya adịkwa dị ime. Ị ya add ọ dịrọ possible except na ọ na-echọrọ ịmụ nwa. Ị ya add. Ọ bụrụ by CS ka maintain. CS adịghị maintain body. Ọ na-maintain nke ọzọ but nke ahụ aka dịghị mkpa karịa nwa ị ga-akpọbata into this world. Na-asịkwa m uche amarọ m ihe unu uche. Anyị ka nji chọọ imepe phone line today pertaining this. Anọkwa m online na social media na YouTube. I like, follow, subscribe or biko subscribe to my YouTube. Ọ bụ na ị na-ege m ntị. Engage. What do you think about CS? Do you think that because of the generation we are in now, Gen Z generation, is deserving? Even when you have the health capability to give birth normally, but because your body, you want to maintain your body, it's right to actually have, it's okay, whether you're able or not, health-wise, just give birth through CS. Uchechukwu Debate, thank you for joining me on YouTube. Onyejekwe Cecilia, thank you, daloso. So, unu ndị na-ege m na radio, unu eche na ihe a bụ ihe mmadụ kwesịrị ime onye ahụ dị, onye arụ zuru oke, o kwesịrị ịmụ nwa, ọ amakwa m ụfọdụ n'ime gasị is our body is our right. Ezi ihe melu with giving birth like the Hebrew women. Onwe onye mma, the lady bụ n'ime moto ka ọ nọ mụ nwa. Aka na-eje hospital nwa esigi ya na arụ dapụ. Swift delivery. Okay, lose the hospital. N'ime moto ka anọ wee cut tụọ kedu ya ma intensive because o nwere how long ọ ya anọ. Ọ ma ndịzi mma. So, if God gave you that capability, kedu ihe mezi imanjizi wee solu the normal way mụọ nwa. Kpọọ m na 07060485853. Kpọọ na 0915-570-8347. 0706-048-5853. Kpọọ na 0915-570-8347. Anyị na-ekwu maka CS and normal delivery. All right, 0706-048-5853. Hello.
Keke ime. No. No, eze kweme. Ka ebi si akpọ m. No, no. Gaa n'iru. Ajụ ka m chọrọ ịjụ. Ana m ajụ, that man, ọ bụrụ na nwunye ya wụrụ na o mere CS ahụ, ọ ga-anụ nwaanyị ọzọ? Ọ bụ na nwunye ya nwụ. Na ọ bụ na nwunye ya nwụ maka na a na-eche ka a mụọ nwa through the normal way. Ozugbo ụmụ nwoke a na-egbu oge 3 weeks achọtago nwaanyị ọzọ ha na-akọ. Daalụ ya dịrị gị nwa too. So ọ na-ajụ whether if the woman dies, ọ ga-anụ nwaanyị ọzọ ka ọ na ọma nụ nwaanyị ọzọ. Ingo marry abi no go marry. Ebe ahụ nwunye ya nọ na hospital na-aga through hell, na-pass through hell and na-aga through hell na enwelu some girls nọ n'azụ na say, oh, I'm so sorry, I hope she's getting better. Oh, you're being stressed, you're stressful. Ụfọdụ ga-esi asef ka esend eri ego shawaba as if na onye anwa dị ime na ọ na labor. Mgbe nwaanyị nwụọ ka ebe ọ dị gị ka nya bụ nwaanyị, ka ebe ọ dị ka nya bụ nwoke ya anụ. A lot of people ga-abịa say, oh, I'm sorry, no, I want to see, I hope you're getting better. Ndị osochi egbu. I hope you're getting better. Oh, have you eaten? Mgbe ahụ accent niile, fake accent niile dị ha n'ọnụ a na-apụta. Oh, what did you eat? Okay, oh, prioritize yourself. Hello. Good evening. Hey, Kime. No. Eze mmiri no. Daalụ sọ. Independence layout. No, gaa n'iru o. Believe on actress about percent. 7 to some point. And I get a because I don't say I never Bible people, but that symbol and the cultural belief. This belief will not intention. Like for me, I take consideration. So like take traditional herbs or English herbs. Yeah, buffalo man. When it comes to injection, I don't like here. Or less that man the unconscious and the after injection. So here I brought on a biblical this is my personal belief. So all those things these people are doing are personal belief, not religion. You understand? Not religion. So it's not that personal religion, no, or they are against it. But actually, a personal question, Do you think that whether not biblical belief, whether not personal belief, whether not traditional belief, would you believe each of does it mean that now whatever you believe in, that you stick to it? Asem whatever belief akpọrọ ya ọ pụtalụ na ọ bụ na oge ewelu ndụ mmadụ na ndụ mmadụ now dị n'aka gị mana because of your belief ịpụtazịa ise mba kama onye ahụ nwụọ.
your personal things. Like, for instance, now, people like this, everyone na more, kind of water. All your wife na more. Yes. Although now the woman is not that fine. Although the woman is fine, the fine. Although go and fine, whatever that comes, it's not you that fine. You want to go. So although another woman is fine, although another fine. And when they're wrong, I think that. But although I like na take for instance, now I'm fine. I go against, and when I went discipline on things. Okay, because belief goes with conscience. With the conscience, and I'm wrong at the time. Although with, and you know that conscience might be, you know. What your network get the bad? Yota. Network get the bad. But you see, keep watching mazu. Network get the bad. I was trying to. Come on, I struggle. But the more I struggle, the more what the voice again. I want to also. All right, 0706-048-5853. My phone is 0915-70-8347. Hello. Hey, Kime. Good evening. Can I forget ABC at home? I forget beginning. Amakede. No, from Ababa, Ganir. I don't know if I'm going to like this. Ndị ọbịa ọsịsọ, ndị Gen-Z mama. Hello? Ganir nna anụ iyi na-ekwu. Okay. Ana m atinye ọnụ maka ụmụaka na-adị ha ọsịsọ. Ị ga-anọ mmadụ anọ na 9 months, ya ka a na-ayọ ka eme ya ndị ka ọ mụọ nwa. Ị na-ekwu na ndị Igbo, anyị na-eme ka ọ chelụ ka afọ ya ka ọgọzọ ọsịsọ dị n'ọsịsọ. Amara m ihe a na-eje na theater, amara m ihe a na-akụ na theater. Anyị ahụ mere ma bịa nwee complications na a na-amụ nwa. Maka na ọ bụrụ na ime ha nke ahụ ha kwuru, ọ dị ha ka onye ahụ nwa, amara m ihe o ji adị ha ọsịsọ. So ana m ekwu okwu ahụ jee that year. Anwere ihe a na-asị anyị na result for 1 month na a ga-amụ mmadụ ka ụmụ anyị education a na-enye anyị mgbe ọbụla. Mgbe anyị na-amụ nke anyị bụ ị ga na-eche 9 months. O nwere ndị nwa ha na-atụli aka ma na 10 months. Anyị na-echekata anyị ka a mụọ nwa, mana okwu ọ na-adị ha ọsịsọ, onye n'ime ama ndị ebido fọt lebọ sek ka afọ ga-alụ nwaanyị mana ukwu obere isi na nwa nọrọ anyị agbajesi ka eme ọpụreshọn. Ana m ekwu ya aka mma na anyị chefuru obere anyị nwa bụ ụmụ nwaanyị ka anyị chịsị obere se mgbe Chukwu nyere nwa na onye ama mgbe nwa ga-apụta. Ọ bụrụ na a na-amụ nwa enwe ka o si dị ma ama mmụọ enyewe ọpụreshọn karịa anyị ji aka anyị were ọsọ gbade na-eti ọpụreshọn mgbe ahụ a na-afụ ihe na-ekechi ha ọkpụkpụ. Daalụ sọ, Chukwu gọzie gị tu. Daalụ. Ọnya akwefu ndị Gen-Z anụ ha dị ịma na ọ ndị ngwa ndị ọsịsọ ndị teknọlọji na-ejela ozi and icheke teknọlọji ebe ọbụla netwọk dị very high ọ dị very fast, ebe ọbụla netwọk dịkwa n'alụ nọ ọ dị very fast. So I just think all these things will everything to do with the generation. But it is not left for anyone bụ ndị okenye imeke sure na I guide ha. A lot of them are already what they are doing. For the name how peer pressure, for the name how bụ just to knock or wee bụrụkwa. So ịbụrụ a nurse, ịbụrụ a doctor, in this situation I just think na ị nwekwara a role to play. Enwe ihe a na-akpọ counseling. A lot of ịbịa n'obodo oyibo enwe ndị nurses ịbịa ebe ahụ a ga-enye gị a counselor or a therapist to get account because something must be wrong with you. Iche that na CS ka mma karịa ịmụ nwa normally. Every single person go mụrụ nwa normally. The only thing you need ime bụ take care from that very point is na hospital nata. Take care of yourself. Ị na-ahazi onwe gị mgbe ifilikwa need to go ị gaba workout. In fact, as a matter of fact, you could see ibido workout as a single lady before you know it. Keep build your body into some certain way. Only lazy. All laziness now cost all these things.
Undi lazy. Icheki yes eje gym. Ụfọdụ n'ime unu na-eje gym just for the sake of it. Igwuri egwu. Unu amazi na ị ga-build your body in preparation. Ọ bụ na ịchọ ka ị dị a certain way. All time and energy. No pain, no gain. Ọ bụ na ị chọrọ gain your sexy body. Ma gwacha ndị oyibo. Then ị nọrọ nụ ka ị nọ nụ. Ma ọ kwefuru nke CS onye ọbụla apụta na-agbarụ onye ọbụla efu a na-ekwu isi na theater. Onye ọbụla efu a na-ekwu isi ajọ gasị na-eme onye a CS. Ị na-wonderzi ka what is going on. What nata radio gị? Alright, because make sure you reduce the volume on your radio. All the very, very important. Can we can put up where the noisy, all the very possible, all the very important. Makana, I can hello. Good evening. Good evening, Kevin. Ademoy. Kenny from Enugu, no. Yes, I thank God. Namgani. My brother, probably you could survive. A former power. That's some Bible. One about saying, are there no physicians in Gilead? Or there was in the warrior. You want to go? What do you get a Bible saying? Are there no physicians in Gilead? Why are my people not healed? Aruya agega unogu. Nke karịsịrị ndị ụlọ ọgwụ ya tinye n'aka Chukwu ọ bụrụ gịnị miracle. Mana ịma na-atụ ụfọdụ n'ime anyị na-aga o nwere ya na-aghọta. Ọkwa bụrụ na-adị akụzi nọ na nghọta ha ọ dịghịkwa ha nghọtasị. Na m ga-adị mma ọbịa o emetụ ya ijikwara onwe gị ajụjụ a sị gị na this woman na ọbara na-esi a na-arụ apụ na ọ ya gụọ ya for 12 years ijikwara onwe gị ajụjụ si onye ọbara na-apụ na-arụ for 12 years ọ bụ na ọ nwere ọgwụ ọ na-anwụ na-ejidetu ya ọ dị ka onye ahụ amanwụgo mana enwere ozi ọgwụ ga-etriti ya completely. Mana o nwegodo ọgwụ na-sustain ya o ji wee nọnwe ụda 12 years. Ama m kere aghọta. Ụmụ ọgwụ ọ na-anwụ mana ọgwụ ahụ adịrọ capable to clear the problem. Ọ na-anwụzi dị ọgwụ na-echekwa mbọsi chi ya ga-azọpụta ya o ji wee nụzie maka Jizọs Kraịst ọ sị ebe ọ bụrụ onye a na-ahụ ihe dị otu a ihe karịgo ndị mmadụ ịgwọ ọ bụ na m metụ ọnụ uwe onye aka na m ga-enweta onwe m o mee ya nke ahụ aga. Jizọs Kraịst ihe ọgwọ bụ ọya dị beyond medical abilities ọnya ka eji akpụ ya miracle. Onye arụ na-aya isiwa gị gaa ụlọ ọgwụ typhoid mee gị gaa ụlọ ọgwụ asụkwana na faith gị na-eme typhoid gbuo gị onwekwu ihe na-eme God will still be God. God will still be God. Then abịa na nke CS anyị na-ekwu ị na-anụ? Gaa n'iru na-anụ.
akọwasịrị ọfụma na aghọtara ọfụma. CS is an operation, and anything in operation ma ndị ọcha na-enye ya sef ọ bụrụ their first option before onye ọcha ekwuo okwu imego operation. Ife a na-echekitigo other available means to do that thing. True. Eziokwu. Operation is the last option because of the complications involved in ya. Operation abụrụ ya ụmụaka, ọ bụrụ ihe ọ ga-adị teta ụra, onye arụ dị mma, isi dị mma, ọ sị gị na ọ gawa ime operation. No. O nwere ndị ọcha na-akpọ conservative method. That conservative method bụ ọ bụ na ihe mee gị kama a ga-eme gị operation, eburu ụzọ try ya that one ka ama na ọ ga-work because ọ dịkwa kind of ime operation, but nke a na-abụzi na ọnwa ezi ya dịka ibewe ga-arụ ma ịmago. It's a conservative method. Or ekiti all those things. Ọ bụ na ọnwa ezi nke gara aga, asị gị na the only option ị nwezi ka enweta ihe a na-achọ bụ ime gị gịnị? Operation. Mana onye ọbụla tetere ụra na so na ọ chọrọ ịmụ nwa nọọ CS bịa karịa mma. Adịrọ m sure onye ama ihe ọ na-akọ. Ọ nọchara ọfụma. Ihe ọzọ na-ebutekwa ya bụ unnecessary laziness. Ka ọsọ onye ọbụla nwaanyị na-akwado ịmụ nwa ekwesịrị ịdị active, and the age may I refer some of them to CS bụ the strength to push ada ịghọtago. Mana ọ nwere normal person ga-eteta ụra na ụdị ime ọ sị gị na ọ gawa ịmụ nwa with operation. Or 50-50, you can die, you can come out. So onye ọbụla na-ebu CS n'obi ya tie ya ọfụma. Onye m ga-agwadebe ya ya tie ya ọfụma. Nwoke nke na-aba mba na nwunye ya ji operation mụọ nwa na ndị be ha dị amụ nwa with operation. Onye gba akpụkpọ ụkwụ ma ebe ọ na-afụ ya ụfụ. Nwaanyị amago na ọ karịa mma na nwaanyị siwere ọnwụ ka ọ mụọ nwa ka ụmụ nwaanyị si amụ nwa. Ọ nwụọ ọkwa ọnwụọ bee akwa ọ gakwanụrụ nwaanyị ọzọ ndụ ya aga. Ya ka Kenechukwu na ọ mụọ dị nwa with operation. Isi nwa apụta, isi nwunye apụta. Ọ beli okwu ya bụ na isi na anụrụ onu nwa n'onu nne mụrụ nwa. Ka m kwụsị ebe a. Daalụ sọ Ekene. Daalụ. Oh yeah, ụfọdụ n'ime ha amadị m ka ha si eku ume because the first thing ị ga-echegodi bụ the safety of your family. Isi ha apụta ka n'isi ha ma apụta, kedu the best option? Kedu the best option? Because ndị ọcha nwa anyị na-achọkwa iso. The first option abụrụkwa operation. Ọnya ka nji wesị gị na ịbịa with ụdị ihe nke a ga-enye gị therapist ka ama na isi adịkwa gị mma, ka ama ka isi kwado, ka ama na eji adịkwa, ka amalụ ka o si eme gị. And ha check onwe inwekwa na alụ ezigbo enwekwa na small just one thing onwe ka isi wee couple because ndị a na-akpọ ego ndị psychologically inclined na before you say 3 words abi 3 sentences ha amaghị ebe ị na-eje na ebe isi abịa. Ha na-ede a na-report at the end of the day eme gịnị gba ha ka ga-eji ọmazi na ị ga-amụ nwa na psychiatric hospital ka na normal hospital because onye ọbụla si no CS bụ the first option. In fact, no, nna anyị makwa ihe ọ bụ to go through knife or under knife. Unu amakwa what it is. Because ndị na-akọ ihe adị m sure na ha emenugo operation. So small operation ka a na-echezọ ihe n'afọ mmadụ. Ọfọzikwa mgbe ijeziri surgery. Ị makwa ihe ọ bụ imepe gị ahụ kupụta gị ihe. So operation like inwe ike ọ bụ na ọha inia ma a na-ewepụta something maka na ihe ọ bụ imepe gị afọ kupụta another human being from you. Ụfọdụ dị ume na afụgo m ebe nwunye my cousin mụrụ nwa, ụmụ ya niile I think bụ through CS because normally doctors be refer ya to CS the first 2 or na the third one ka ọ sị mba ka o change hospital. Osizi ebe ahụ wee mee gịnị wee mụwazie nwa normal delivery.
Sometimes another thing we check hospital, it is sure that na hospital my fifa na-eme. You want to go hospital, it is sure that the doctors are capable. And you see, in fact, I can see any CS not through. You can see the 2 other hospitals because yeah, bro, or something I can see hurriedly he embrace. It's not. I can see any CS so to not CS here. Now you check yeah, boss. They go do sure because or a light something. But if the lights. So no when people na say na kwa CS na enu na anya say nkwe ihe nke anụ na-azọ diga asị gị na ebe ahụ na aka ya maka ya rezo kapuo ka anyị wegodi ya na de nwa nye gị na nwa ga-enye gị tie ihe na-atụ ụjọ ihe a niile bụ tie nwa na-enye gị na nke kedu ihe a na-akpọ ya na nke mma na-enye gị n'afọ nke ka njọ. Which one is worse? Kedu nke ka njọ? Sometimes ndị na-akọ ihe adịrọ m sure na ha ama ihe ha na-ekwu. Adịrọ m ka ha ama ihe ha na-ekwu. Another few occasion ebe ọ ga-agbapụta si na CS bụ na ọ bụ na discover a na-echo nwa na fibroid dị gị n'afọ. Some people che na ha dị ime mana fibroid. Asịzi okay na a ga-eme operation ka wepụta the fibroid. Ọ na ha na-amụ nwa fibroid dị n'akụ nwa dịrọ n'agụ. Those are 2 rare cases. So ihe ọ ya wapụta like this na ndị Gen Z na ndị generation a na-agbakwuru ka ya na-akpịa CS. Amara m onye nyere unu that ama m onye nyere unu orientation ha. I just do not know. Hello. Good evening. Yeah, good evening. K1 Kings no. Mm. The man that live with the like he said, no, he's in one mommy have put it important. Mm. I don't know one day the man the man never because that he used to see it. The man was crying. So I found the man now like gonna be the last Mm. Try. But one thing in I was laughing. The more about this life. The woman not care. The woman not care where. But CS go their woman by choice. But they push. Now want to know me push no one. CS go their woman because CS ada bari am but they go no me. No man try there so. Family man dey. So most times the mother not the father. I'm gas no the woman see post UK. No then at the funny teach na UK post project gain on oil and gas and then. So to find that the for the soul and if they look for the topic only teach CS but that said really the thing was business confused. Yeah, papa say I'm see that I say now we fetch it right. Open my agent and can onye ọcha na nwunye ya abata na ụlọ otu a abata n'ụlọ otu a the man na-asị na otu a ọ like so the woman na-asị na the esi na ọ like and na otu ahụ ọ dị na man na the man o meluzu mu the man ndị dọkịta ewelu biro na ife ka anya ese spam ka ọ baa na operation na tụtụlarị ya n'ime ya ọ dị sleep ya na chi kola akọta na the woman na-asị na ọma anybody about Canada. You know, I was seeing no trouble. They got the animal. No trouble. It was seeing no trouble. They got the animal. So all your opponent, the man, open at the man, open at the woman can take out. Okay. Man, all I can, and I see no so. Yes, no trouble. Where? I'm on the opera and opera come on a argument. Don't you John Nepa? Don't contact in the black the woman and no man not get them one. I say I push one single time. All that already in line is good for me. I don't go to move way. Welcome, you want to do if you can go see me, mom, you want money that operation. You know, with Fanabo, you know this. My mom CS if turn on my back, if madam na, if mark them now, all the very obvious.
because that is the mark factor when they were booked them the things of a calm them one. So my mom's immediately factor other section they do just go do the thing while other ones are attending to her. So that shows that it's only open up from the moment I move my clothes at the back. Only open up for me as what is this? All the motaka. So Fetulu Mozubo, J attend the baton. So both family, both more and if you get so that will show you that Obura an easy thing to do. Mama when didn't the thing, but my mom was saying about because the magic they only give on about me before when I did me or former go to the things where women at the thing and also if you bleeding my own. Now it was like money in a shout, it was pumping. They had to rush immediately and do whatever they did. And luckily, I survived it. Okay, so if I can say na ocho like no one goes to a no chori push, no chori anything. And the woman who push on a panchanin. Now, if I see packet one see no one push, neither how stressful and everything. No one push. They will not believe it. It's a gum the woman in general. I'm a come like the thing I always say the thing I say when I air. If I have umaka now they attached to the parents, the day no my auntie like my mom so bronca when one I was saying to myself, look at even Donelo abroad because of the stress the woman goes. I look at the nurse, what I can do for this I'm getting more self with more into more night. Because the woman, when it was time, if you put this woman in it, only wake up go to your cow. The woman needs not on a doctor, almost open need do bed sheet. I was there. No fana. Time I can roll it deliver. Or just can I chogo dike. Or not do to cotton, not do to fan. Like if when a woman wants to give birth, only he jaka push you. Yeah, if I start push motor see the money that jaka push. The woman you push you the motor so now. Oh, you push. If you this woman to the new bed, now daughter the bed close to her. That is how it is. So a woman named motor when so this woman on see amka. Oh no, only am 6 months, 7 months, 8. What to capacity am? Or do you easy? Otherwise, you not here now for na talk water and I forget here in a hurry. Now, if you no okay, if you're gonna saw his own marker at the end of the day, no motherfucker farmer. If you're gonna saw you man or what, no motherfucker farmer. Where's the man? Give one away on your came up on my. So why is the advice in the also feminine mama people no more? All you're gonna like him, mamma, or gonna like your papa. Man, kids are drawn to their father. So any man not gonna put an see no matter what you do. Now, one can like give one away no matter what your dad did or mama like. So my advice is banding models or did easy that day I respect him wine na childbearing. That day, like I respect him. If among that a woman can be strong, one it have to a man I'm rescue like this the power fan the madness na the panisi. A man that woman the messia ututu echi or the queen monster. Right, why is quite kill? Why I didn't want to wine with this endurance. I want to come and see where. Yes. Spirit of endurance. I know one thing also that most people are emotional. Hey. Fire put the strongest effect you can work. I feel like the reason why you put the wine can be emotional. All the time you the emotion. You know, I'm even able to be the high to something I control. That emotion now, even I control wine.
ọ bụ na ụmụ nwaanyị enwere emotion like na padre emotional otu anụ na padre because a woman mụsị nwa otu ahụ uru ụtụtụ echi mmadụ atụbakwa that woman ime eke ọ bụ na nwoke na-amụ nwa ka m nụkwa na nwoke mụsị ofuje mmụọ ka m telling you ka m gwa na nwoke mụsị ofuje mmụọ so when a woman is giving birth the man should be grateful. Ọ dị easy. I'm not saying that ụmụ nwoke adịghị eme nketa mana anọgo m ka nwaanyị mụrụ nsị the woman na ọ bụ na ọma o rekọdụ that sound ahụ nwunye mkpu niile ahụ nwunye so mgbọsị ọbụla ọ ya ụmụ ya like ife ọ na-abụ mama na-ekwu okwu ma ife niile ndị a na-disrespect ma ụfọdụ ndị push ụdị mama fa aka si ya go as fa get that thing fa afụ na ọ dịrị easy what a woman go through. Nwaanyị ọbụla ife ụmụ 7 since ahụ m ji nata from hospital mfụ nwaanyị dị ụmụ 7 na-go to amụ 8 mpụta na-ekiri the woman otu alike so that thing ahụ chukwu kenye fa ka fa wee resist the pain that thing bụ ife mefa party that strong ịhafe woman n'ụzọ otu ọ na-aga kpọrọ nwa n'azụ dokpụrụ ịbụọ n'aka dị ime duru fa na cross main road fa na-anata school ọ dị ime almost 8 months okwu nwa n'aka ọkwụ nke ọzọ n'azụ nke ọzọ ejide nwa nke ọ na-control fancha niile so a woman rapụrụ ihe nwa ụmụaka na-abụ gị na-edore ya ka ọ baa na-afịa gote ife ọ sị I'm on my way back inwe ike ime birthday party if you are like your mental like ihe go crazy if ụmụaka ahụ eme experience mgbe m nọ na the place rapụrụ m ana m eme ma ya noise mgbe nnata ụmụaka na-asị fasị m biko m na-edogodo fa ya ka ọ pụọ ụmụaka na-eme ka ndị agba ntụtụ n'isi for the next one. What do I mean? And then I feel like the thing that affect the way also affect the one in the room for 20 minutes. Or that affect like that. So that you will create. So and I appreciate that a lot about them. I appreciate that a lot about them. I'm telling you the truth. Thank you. Daalụ sọ, daalụ. Ọ dịrị easy iji ụmụ nwaanyị na-eje ọnya ka ọ ya wụ nnecha anyị sometimes nsị. For ihe CS onye ọbụla si na ọ na-eje for CS. Number one, it goes through the motherhood this thing through the labor experience. You understand? Because o nwere joy dị na-eche nwa as a woman. And Kings, for these people, for these couples si obodo ebo wee nata bụ na ha prefer CS over ịmụ nwa. Mgbe ihe bido mebiwe na Nigeria mgbe eji adopt wala anyị Eastern tradition na whatever it is akpọ development. The moment ihe bido me yesaba na Nigeria, especially n'Igbo bai, because ije na ana Yoruba, ndị ofe mmanụ ka ndị gịnị kun na akpọ ha. A lot of them are dey aga hospital. A lot of them, and ha na-amụ nwa dị healthy pụta. Because ha believe so much in their tradition. Mana abịa ndị Igbo be anyị nwa kacha eme, anyị nwa ka ọ ya awa ije mụta like this ọ ka anyị njọ n'isi. Anyị jekwa na alụ mụta like this, anyị nwa ka ọ na-akachasị njọ n'isi. So the very point ndị be bido go outside the country wee je vunete whether their Eastern tradition and what have you. Like na Bible mgbe Solomon je nụkasị ụmụ nwaanyị ebe niile. Onye na-abịa ovuru shrine nke, onye ọ na-abịa ovuru God nke, onye ọ na-abịa ovuru altar nke. Onye bụ mgbe ihe ju ya saba na be Solomon. That is just how it is. Na ha na-eme ya, ha dey learned, they understand it. That's the way. That is not even how it's supposed to. Ọ dịrọ normal. All by choice. Man, ọ dịrọ normal. A lot of bad things na-eme n'ụwa bụ na anyị bịa normalize ya a lot of it. Anyị bịa normalize ya. Ịbịa n'ọfịs kịta ifu na mmadụ na-achọ iwe promotion, ije takobo onye ahụ n'azụ. Onye a mee ya work, onye nke ọzọ call the team, fu na work obido. From there, emebezie ya dịka ọ dị normal. Ọ bụrụ a healthy competition. Ịchọ na gị na mmadụ na-azọ position.
like, can you compete on that position squarely? Otu kwesịrị. Instead of ije na-azụ chọọ onye ị ga-agba mgba, chọọ onye ị ga-ewepụ document na file ya ma delete something so that on the day o kwesịrị ime maybe presentation that will give the promotion or whatever, ọ chọbazie brain ya sawa. Ụfọdụ n'ime unu na-agbafucheta ya mmadụ ma ya bụ na onye ahụ abịarutere that presentation n'oge or interview or whatever. So na na-eme these things bụ gịnị? The different way of life from obodo ndị ọzọ. And onye mere bịa na obodo oyibo, snow chọọ ịda ọda ka ọ dagbuo ha. Earthquake chọọ eme. Enwekwu ma earthquake immaculate health. Enwere a lot of earthquake nke ọ na-abịa, enwere afọ a na-abụ ya. Anọkata asị na anọwọ. Anọkata asị na-eme riot. Anọkata eme nke for no reason. Their system na-arụkwa ọrụ. Unlike anyị nwa nọ na Nigeria, the only problem anyị nwere bụ ndị anyị tinye n'oche. The only problem anyị nwere na Nigeria is the people anyị ji aka anyị ala awụ ọkafa nọrọ n'oche ahụ. The only thing that is working here bụ ihe adịghị work n'obodo oyibo. The only thing na work n'obodo oyibo bụ the only thing that na-adịghị work ebe. Ị na-anya anyị adịghị enwekarị natural disaster. Anyị adịghị enwe at all. Mana ije ebe ahụ ha nwe ya A1. Nke ezigbo anyị kwesịkwara ịmụta, anyị amụta ya. Ịbịa bụ ụlọ ndị injinia achọ ịrụ mmadụ, ọ bụrụ na onye nwere ụlọ eweftere ezigbo ego ka e wee rụọ ụlọ. No selfishness anyị ka isubinye sunye n'ime akpa gị. Apụtazi ụlọ na-adado ndị mmadụ. That is one of the things on its own. Ọ bụ na earthquake emere ọma na tsunami adara. Onya bụ one thing ndị obodo oyibo juru aka anyị. And ndị a na-emecha these things bụcha ndị n'obodo oyibo, ndị na-eje obodo oyibo, ndị na-azụ afịa n'obodo oyibo, for that na-akwụba strong buildings. Mana ịbịa ebe ịrụ ọrụ anyị nonsense. Lụọ rubbish, ndị mmadụ ebiri na echi na ụlọ na-adado mmadụ. Then our government system na-adị arụ ọrụ ebe is working there. Ụdị ife afa ama mmụta ya, mana ọ bụ na ọ ka eje mee CS mụọ nwa through knife and needle na ndị otu ya kịta enwe ya A1 nke a na-amụta apụta ọsịsọ. Nke anyị na-evu ọsịsọ sharp ozugbo nke na-adịrọ mma, nke na-ekwesịghọ, nke na nwere need for. Mana nke anyị nwere need for it adịghị eme ya na Nigeria. Ọkwa na obodo a mụ na unu nọ anyị ga-na-ekwu okwu and ndị bụ na ọ bụ na ị like ya, turn off your radio because na Chinazo ya na-ekwu turn it off, turn your radio off. Because a lot of us are the guilty of this thing. Ije obodo oyibo, ị ga-afụ how things are working for them. After na Nigeria welu tax chọọ igbu mmadụ. Meanwhile, our naira cannot even buy food for us. Anyị ga na-eriju afọ. If the house rent n'ụlọ, ma akwa na ndị tenant ga na-arụ ezigbo ọrụ ka na fadị arụ ezigbo ọrụ. Ị ga-afụ mmadụ chọrọ single room mean na toilet na bedroom adọrọ n'ime ya. If anybody subject him or herself to that type of life, ị kwesịrị ịma na onye adị arụ ezigbo. Mana ị chọọ ịnya 100 and something thousand, ị chọọ ịnya 80,000 n'ụlọ itinye ha toilet n'ime ya, itinye ha bedroom n'ime ya, itinye ha ka ya na-akpịa kitchen n'ime ya. Ọchị isi nri ụwa niile na-afụ ihe ọ na-esi, mmadụ mgbe ọ na-esi nri. Ọchị ije wụ arụ oyi, ikuku oyi niile na-eku that day ya amachi ya na-arụ because na ọchị move from toilet to beer. Then ịbazie na toilet ata toilet ata. Mana nwunye gị sị gị na ọ chọrọ ịmụ nwa through CS, sign ya ozugbo send eli ego. Anyị dịcha arụ ana n'obodo a, mana ọ bụrụ dị Chukwu ya aja ọja. I am praying one day na mmadụ ga-emegwali gị ka isi eme onye ọzọ. Ụdị ya adị mana o nwere some certain things adị m ekpediri Chukwu ka ọ help. Ụdị nke mana m na-solve with my hands. Yes. A lot of arụrụ ana dị n'obodo a. Anyị ama mmụta nke ezigbo ya from the western world. Ọ nke na-abụrụ ya. Ọ bụrụ nke ba abụrụ nne ya ka ị ga-eje mụta. Onye jụọ gị si na your money or your marriage. Ọ dịkwa mma o. Ọ dị mma. Mana anyị ga-agbata obere break ka nje tụchala afịa na chetas. When na chetala aza ebidokwa ebe anyị nọ. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afam Banti Chinazọ. When na chetala azụ ngụọ messages anyị na YouTube and also pick wepe call anyị.
cheta na nọ na YouTube live, vote ODENIGBO. Subscribe or like, yeah, share the link so that people, especially here CS, and they mother need to remind about it. The mother need to remind about it. It is not about ebalo, the easiest way out. Apian way, and where you heading. It will lead you faster to where you're going to. And it sustains the here no problem. Because you did not undergo if you was ready undergo. I'm not accusing no CS1 a lot of parents mothers they are more melu is accusing one afia. Can you share zoom ordinary ichenwe kwerogi? I'll call it ordinary because you may get the natural way. So it's supposed to be easy and often make with me. Health condition can make it difficult. In that situation, okay, CS. Man, in a situation where he the able and capable health-wise, he na go through CS. Ụfọdụ n'ime unu adịghị ekwe dịka 9 months ruo 8 months sef ebega afọ befute nwa. Etinyezie nwa n'incubator. Nwa mmadụ fight ba for his or her life. Oh chimo, na-anachite hụ azụ, ndewo. Lady Blues, make you do as I do. Enjoy yourself, baby boo. Every song aka Mr. Songs, and this is Volt 104.3 FM. I say stay here. You love me? Stay here. I love you too. Let's go. Enjoy yourself, baby boo. 104.3 FM. It's about to get lit. Welcome to the show and a presenter that won't stop giving it their all. Hi, my name is Ogio, your pilot one, and I'm passing the mic to the one that has current affairs in her palms. Hello everyone, my name is Odeli and I'm passing the mic to the judge and peacemaker in Volt FM Sports. I am Godwin and I'm passing the mic to the Igbo culture expert giving us cultural gist. Today we're going to Monte. Afam Banti Chinazo, actually pass the mic to Funya na de kwenye John Manobo Jembe Wilo. What's up, my people? I go by the name Nonto with the magic voice, aka King of Badbella United, and I'm passing the mic to one person who they grip for anything right for Katoi. Hi, Von family. My name is John, and I'm passing the mic to the driver. We know they collect fare, you know now. Hi, neighbor. It's Jason here, and I'm passing the mic to the one that has the magic to heal your broken heart. My name is Malaika, and I am passing the mic to you. Yes, you. For being part of Volt 104.3 FM. Looking for comfort, style, and peace in one place? Welcome to Hotel Sunshine, your true home away from home. Relax in our beautiful rooms, swim in our clean pools, enjoy tasty meals, and chill at our Sky Lounge with a perfect view. Akara Express on Saturdays, Sunday brunch on Sundays, karaoke on Thursday nights, with great food and good music. Call 0915-079-2175. 0915-079-2175 to book now. Hotel Sunshine, your perfect stay begins here. Everything you do, Say, me I know like wahala. Top life cash cruise badaba. And it's almost who had daba. Say, Monandi vote to be Sakaba. Yeah, what up, Bishop Boy Kula. Boy, I'm hanging out with Volt FM 104.3 on there. Me, I know like wahala. 0.3 FM. Oh, Ebata Club in Morocco. Fresh out. Ebata Club, why you feel? What of village you want here? Bring it. Let's go. See, I won't go to Dubai. But my account balance say make I go on the chat. Say my money no reach. Your money no reach. So, let's go. Who wants to have a don't put a man a rush ya? Try put a one and pot ya. Hello.
104.3 FM. Ụfọdụ n'ime unu edebego m na YouTube. Sị m Aunty Chinazọ, you're not picking, you're not picking. Dị anyị ma na-ekwu okwu na-epiki kwanụ call. Mara na-awụ n'aka na abụ n'ọnụ. Ashị ka eziokwu, eziokwu ka ashị ka eziokwu, eziokwu. All right, somebody just now join him now. And I was almost at the last wrap of the show. Na sige, nọrọkwa with us because ị ka ya mụtakwa one or two things. Ịghọtago? Ụfọdụ ga-asị ma Chinazọ itekikwara ihe a personal. Nwanyị ma ya eji teki ihe na-emebi n'ala anyị. Nwayọ nwayọ na tradition anyị na-ana. And ihe na-ewe m iwe bụ nọ ndị anụ ịma so long as n'ishi obodo Igbo jide ego, a lot of people are looking up to you. And ị na-enye ha ụdị orientation a, what are we kedu ihe anyị na-eme expect? Especially ọ bụrụ nọ ndị Gen Z na-adịghị use their brain. Ha dị calculate, ha dị minus, ha dị subtract. Ha dị multiply, onwe dịka ha si echeki okay, emesịa. Enwere any health implication, but onwe ihe anyị na-achị preserve. Yes, nwere health implication. Except in a situation where the doctor make the thing, adro professional enough, especially ụdị nke Kings. Because I'm just finding out today, not through CSKG, and then you're mark n'azụ. These are one of the reasons. Yeah, one of the reasons. Onwere onye tudogi mma n'onu si na ọ bụ na echi nwụrụ ọnwa iwu all before ka a na-eme. Kita anyị nwezi two options, but you have to try the natural way first. Ma ya bụzi ya na ọrụ ha ọrụ. I don't eme a lot of things. The natural way na-achọzi ịpụ out of existence. Onwezi onye na-achọ ime ihe the right. Onwere onye na-achọ iteki the hard way. Anyị ma na afụfụ ejiri afụfụ anyị isi mana o nwere some certain things ọ ga-awa anyị na-echekwa anyị ga-achọ ka anyị preserve all those things. Anyị ga-achọ ka anyị preserve ya. And ihe na-ewe m iwe bụ na anyị ga-ahapụ ezigbo ihe anyị ga-amụta. Or at least mụta nwee varieties of good things happening for us. Mana anyị pụta decide ya. A lot of people are like because they are benefiting from the system, the bad. So a lot of people are mancho ime that right thing because ọ ga-akapụ ha ego or ego ama mbanye na nke ha nwebugoro enwe. Kpọọ m na 07060485853. Hello. Good evening. Hello. Good evening. Kekime. Hello. Hello, good evening. Good evening, Kekime. At the moment, no, I go here na-ekwu. Yes, Ogbuefi na Ogbuete. Hello? Is n'Igbo Ogbuefi na Ogbuete? No. Nwoke nwere oke afa. Gaa n'iru, oh. Okay. The point of yes, and our first option, obuni the healthy, and obro the best, obuni the healthy. My name of training and national also Yes, so when they decide not to or three, and for that reason, not yes, use. Okay. And I say yes, I did not buy the idea. All you have to open why you one people will understand. I wouldn't go G. It was here's the thing I wouldn't go G. I have Africa. God forbid. One in what he came to be, the idea long woman had to pay. Maybe I had a moment now. Between no to walk out more, or boom, I can walk. Mm-hmm. And the money yes, with the moment, and option. And then you either name one more than 3 or 4. Or boy, he got not 2 to make a 5. Or that just the highest is like a 3 or 4. That don't fire then any other thing, if you ever he will. So being African, I am more because I or the best option. No child will tell you I need for the one open to go no food or 2. This is part of their culture.
don't we call one or two after? You know, Mudi and Wodo more apple beer. But the third year, no get dinner and no get you like that. It's a long walk. Man, I will know the Mamma said, Mamma, I am there. On your partner, did you 1 year or 2 years? Your senior. Salary at 60,000 or 50,000. All chakwa ya rejidi ogwo. Bag of rice is go next today. School fees will mark ya be go ne. Never one alu jaka na ndai gane brem our government. Because government will everything to make Nigerian citizens to be happy. Everything, I tell them, they have everything to make citizens to be happy. I know everything to put Nigeria, Nigeria in order. Okay, for example, he had to Enugu State now. From our house before move, my landlord don't have one near with area. Tax say and for land owner this thing. Now we say 3 million. Or John Matagini. I tell no you hold building here deserve. The building believe or brains open. The landlord when I say I can get to make this money. Obviously, tenant Korea, Kitachi, Pitamba, had to watch it, not flow like that. Let's say me upon any of the time, any of the being. Each year, Kumuno, phone no wrong, it may increase. However, the man say going to call a Kumuno, yeah? Or see an tenant in our home, 600,000 per flat, 3 beds, and parlor. However, I'll say another very poor. Now, this kind of building, 3 beds, you have another 1 million or highest 900,000. You may increase immediately. A government worker being a landlord this thing. That kind of money now. No 1 million or 900,000 to able to meet targets for you. Now, how not what I beg? The man, not or the good government in our force will and landlady to increase their house rent. What's normal where? No one be a normal man that increase. No, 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 but we are getting off it. What can you see her? To be at the home middle. Although there are people who have no reason. So I'm talking land approved Nwoke State now. My brother Golana called Uno. Honorable send the Feliana. Golana 15 million. What I tell another thing on my cannot site. Our foundation. There's no especially foundation. I will share one evening like this. We really want to Ghana. So stop or walk. Again, office, I say no building. I join a city hall Toledo. I say no 2-story building. I see them maybe approve. I say no plan in the office.
I said, I get the approval 10 million. Ego ne ko ji alụzi ụlọ nwan. Before he made the project abandon hand since October, Nachiga, he was like January and CTA for sale. Oh, Ifugia. I'm not forging anything. God will be my witness. 10 million naira, all billion, so imagine. front of that land, waiting and when working for 12 million. You want to put 12 million on all your or 2 times. But when you get some people 2 times, yeah, but 2 times I had double within the year. Before ending of before the 12 months make the year, not a complete year. But for that, the penalty of 2 million Gadonia, instead of 10 million, we got 12 million or 6 million when I roll. Maka na ọ chọ ịkwụ 2 installments. So all this thing we hear now with this kind of challenge whereby only a lot of very over problem all government, honestly speak, our government they are not helping us. On our own for the some radio presenters, so I say everything is not government. The one you can do it. Government is not everywhere. Government is everywhere. If I email pledge, the one day packet tomato, packet detergent, now front of the I gave now have that. Now I live revenue. Why government they can't matter that such a place in the never pay for whatever go in one here with the bill. All government, they can't matter. So government is everything. If they won't help us, let them help us. They don't want to help us. Like now we remain like this. Nothing. Some people will say, I think it will be better. It's better. God will help us. I don't think God they answer this kind of prayer. Honestly speak. Honestly speak. So when some area I got for if you know how you hold your money, no frustration. Put to act like that. Thank you very much, man. Daalụ sọ Ogbuefi na nke a shockwa mo because ịma na ihe a ka na-ekwu eso m na ndị na-asị do what you can. Eso m na ndị na-eme do what you can. But ọ bụ na that little na-eme that na ndị because one person ịma nọ somewhere or one organization or ihe na-eme nso is the government. That's why eji awapụta si vote were unu vote unu ọkwefu vote. Because the issue is kedu ka ndị kwesịrị inyere anyị aka bụ ha nwa biye na and I'm sure that na governor ama maka this thing because I get a lot of conferences and seminars governor na-etinye and I hear what he says. So I'm sure that na ọmọkwa na ndị o zipụrụ ime so thing na ụdị agwa ka ha na-akpa ụdị ihe ka ha na-agwa landlords 3-bedroom flat 600,000 Oy. Ebe anyị ga-alarụzi na street. And one thing with building bụ it's a lifetime investment. The only time ị ga-atụ ụjọ sometimes na abụ bịa na nke landlord nnu ego ha na-akpọ nna asị na m aya ebia bụ na adịka ụnọ ọ ya ebie some years or da because the rate esi akpọ ego dị ụnọ ọ ga-adị gị ka ọ na ihe ji weru dị ụnọ esiri ike na ọ ya ada anytime. So why o yeju echo ịgbakọrọ ego niile o ji welu ụnọ at once or at least half of the money? Ụnọ bụ lifetime investment or something ga-anọkwa generation gị. And this is one of the reasons why ndị na-abata ka ha develop this country. Ndị na-abata ka ha develop ndị na-abịa ka ha rụọ ụlọ. Let them show something for afụfụ niile ha tagolo outside ka anyị tinye ya naanị because anyị mana ana one investment ị ga-eme n'ụwa you will not regret. Then somebody from somewhere nọ na system kwesịrị ịdị ime ya ka ọ dị easy for us. Abụrụ ha nwa bie na-etinye ọkụ na nya bụ ọkụ anyị na-achọ ịma na a ga-reduce. You can imagine it if this is true. Ọ bụ na ihe Ogbuefi gwa m bụ eziokwu, you can imagine what is going on in this state. Ka mmadụ. Oh no. So, I don't know, but ọ bụ na mụ nwa the kind of
in trying to make this country better. Popular for that man, okay, for that officer, that for whoever it is, system increase their house rent. Nkọpịla afịa, nkọpịla ọfịs ebe ọ na-alụ jebe ije. Because ndị a bụ ndị a na-adịghị mma, ndị na-eso na ndị a na-adịghị mma, ndị na-emebisila anyị obodo a. Because ha nwa na onwe ha nwere ọga ha zikwu ha, so ọga ha dị aware. Ọ bụ na ọga ha adịghị aware, otu isi tacklezie dị issue ka ihe eju ya mazie na ọga dị aware ka ọ nọ. So especially na prolong ọ ma na ọga dị aware. Esigo m na inji maka ya wee bịa na banye n'ihe ọzọ, because ọ na-awụ ya a na-achọ isolve problem nke anyị na-achọ maka anyị ga-esi wee pụta na nke anyị banyere abanye ọzọ a na-apụta, nke abala aba apụtabeghị ya ọzọ a na-apụta. Ọ dịkwa very bad, ọ dị very appalling, ọ bụ ihe jọrọ njọ too much, ọ bụ ihe jọrọ njọ too much. Ka nje na YouTube anyị biko nụ ndị YouTube unu ewesakwana m iwe na tata nọ ọ gbaju dọl mana ọchị m na-azọ m. Alright, so onye jekwe Cecilia same hello nwanyị ọma Auntie Chinazọ, how are you Ademoyi? Good afternoon, all the Volt FM ODENIGBO family. Hope we all had a lovely day. Yes, we had a lovely day. Uchechukwu ndị best, good evening my sister Dalo. So onye jekwe Justice Okwando from Agbanisim, good evening Auntie Chinazọ, Dalo. So Justice Kingdom. Okay, Uchechukwu ndị best kwam hi Nim Dalo. So Jude Afamsim, good evening Auntie Chinazọ. I'm Jude Aroka from Ozala in Igbo Etiti. I support Mr. Ekene's points. There are truths from all that he said. We should know the natural laws we should know that such natural laws is superior to ours. Right on, Dalo. Chukwu, my brain Charles, good evening Auntie Chinazọ. If what Keynes said is real in the Western country like US, Canada, etc. Thank you for educating us. God will give you more courage to be steady in your job. Dalo. So steadiness and consistency. Dalo. Sin head you are not picking up. I'm sorry, but I'm getting mohere. You pick 2 calls so long as you gave me or the very brief. Cecilia, because my dear, CS is not an easy thing, but when there is complications during childbirth, it saves life. When there are complications, but God will help us. Jisike Dalo. So Amechi Agosem, hi Auntie Chinazọ, happy new year to you. Now 29th January, well, new year anytime. We gotta go from next month. If was a happy new month. That's all. I haven't participated in ODENIGBO since this 2026. Thank God. I don't know, but I hope you're healthy, you're fine. I thank God for you, Chimbusom. I thank God for Chimbu. Someone is greeting you. Oh, what the one? Okay, Makachimbu, someone. We are watching you live. We just want to greet you, Dalo. So, I made you go Dalo. Kenelum Chimbu Soma. One day, more about teachers organizes something for the kids, especially my listeners. One day, this year, just snake bene bereka. Nabi hating in a pipeline. Ka imagon ko walk. Dalo. So. All right, 0706-048-5853. Just one more call, Kampiachi. Hello? Hello? Biko amarom. Ikpo omu banyo radio gi biko. Hello? Uhuru Choma keki ime. Tantalizing with just 2 minutes. Gani adekwa ikegwu
ma ahụ dị gị mma gaa mụọ nwa direct ka ihe si amụ n'okpuru nke ihe ayọte na nke nwoke onye kpọtapụ na ma dee ndị ahụ na-eme ha nwoke ma experience such thing ọ na-eme a ga-ekwu ya ọ bụ ndị enyicha gị ka agwa gị agwa ọ nwere ndị ma